Igbo mma mmanụ ndụ mmiri ndụ azụ onye nọrọ onye shibe ya nọrọ ọnwụgbo ya. Achọrọ m aka mmanụ abụọ ndị nne gaala n'ihu ere n'ala Igbo mmanụ abụọ na-atọ ọhụide nwe na-ekwopụ mma ndị ga-ahụ iberibe nwekwugokwu enwela somebody kwumere okwu agbamara ndị Igbo si anyị votu anyị votula Peter Obi anyị wesiga votu. Why? Kedu ihe mere na-eji ehuho like this? Egere m Ọjị Kanụ, egela m Soludo, egela m ma niile mediri m na-ekpopụ m na-egosi ụwa niile sa nnuwu ndị iberibe isi arịa na mma kemgbe ndị Igbo ji shi nukwuola mmụ. Ajụjụ m chọrọ ịjụ Ọjị Kanụ, David Umahi, Charles Soludo kemgbe o ji awụta ọnụ ndị Igbo kemgbe alụcha Nigerian Biafran War shi enwe onye meriri anyị wotu kedu ihuru jikwere eme unu mechaba ihe ya adị na wụrụ anyị voturu oge anya ha erube adị ma oge anyị jeru unu nwekwada akụkọ isi biko kalanụ asịghị m onye ọla sọpọtụrụ onye ọ ga-esọpọtụ bọrọ ị na-ekwu okwu Ọjị Kanụ chia mmibiri akwa na Senate House ịga ibe ọzọ mgbe what I'm telling you akwa iji nwe obodo mechara o mere ebe na-esekwu eme na ka ebe ji nwe obodo nọ na onwe eji ewere Tinubu na obido mee onye isi zuru oke ewere Tinubu gbakara m uru ndị Naijiria mme aga ebe ọchịchị Bola Ahmed Tinubu na ndị Igbo nwe aga particularly ndị Igbo gba m one thing anyị nwe aga somebody ga-eji abịa ya na-ekwu okwu ya cha anyị ewesịla votu ahụ ka ihe gbasara gị na ezinụlọ gị kpela na Tinubu ndị Igbo a ga-ekpela Tinubu because ndị Naijiria ajụla Tinubu, ndị Yoruba jụ Tinubu gbakara m ha ji akpela Tinubu. Unu na-ekpokwu mande unu ekpokolokwu ndị nwere brain ọkwa the other day Hope Uzodimma fara na the whole South East governors ekwela shamogi ivotu Tinubu anyị lesi oti agbakwa isi gwuo onwe gị. Unu na-ekpokwu and unu nwekwadị sens ma ndị shamo prọfesọ biko were na ozi atụsala ndị otu Tinubu dị Ọjị Kanụ, David Umahi na gọvanọ Soludo si nwokwu onwe nwokwu oche nwa ezinụlọ nwa nwoke ekpela Tinubu n'ihi na o nwere heri agahụ Tinubu egbuola obodo alarị mmanwụ uru ndị ize ya kwara ihe ndị ala mmega gbakara m n'isi pọtụ n'ala Igbo gbakara m viable international airport n'ala Igbo gbakara m ndị viable n'ala Igbo lekara reluwe arụ o nwere ke bịara na-ekwu okwu ya n'ụzọ niile arụga somebody nọ ụyọ ga-enwu ga-agbama anyị kọka mgbe achọrọ onye ọzọ ụyọ nwa ogbenye ka onye ọzọ nwa agbọghọbịa na ụyọ amụ by now ọ gara na police custody a na-apaga allegation ihe na ejikwara eme unu na-ekwu ihe nnukwu ya na-ekwelachi tọnda gbagbucha nụ niile ụrọ kpugbuokwanụ because unu nwere opportunity to be there. Biko kpụsa ya shi nwa oji ejijiri onwe m gumanụ politiks nna kpamara anyị onwe enye gbara nụchi nukwuchi ọnụ anyị kamala amashinụ ntị